Adema, a very quick one. The other time, I can Chinasa Nwaneri maka inye ndị na-azụ ahịa na ndị na-anọchi okporo ụzọ Douglas 2 weeks, and the 2 weeks ahụ na ha agbatụla. So ka ọkwa to re-inform ndị niile na-anọchi okporo ụzọ Douglas from Amajeke to Mbise Road, you know. Na ndị a na-ebidokwa ire ahịa na ebe Mbise Road ahụ ebe ha na-eche abawa ebe sa agba moto Mbise. Ndị a na-abịa ebe ahụ na-ere ahịa unu socha na ndị enyere the 2 weeks ultimatum. So ka ọ hapụ iwe echi now achụwa unu agbara bịawa nọ nso nkwa amakwala ọkwa ya now and a na-amụ ya na redio. So we will support everything wo good governance and ihe ọbụla wụ ihe ga-enyere Imo steeti aka ka ọ gaa nke ọma. So n'ihi nke ahụ m gwara announcement ọzọ emere especially maka ndị Akpakara Tingbom, ekwuole m ihe, o nwere mgbe m kwuru ekwuole m ihe a ụmụ awụsa ụmụ ugwu ndị a ụmụ Fulani ndị a na-ebugharị ihe a dịka kedu aha ya baro ha ji aya ọnọkụọ na-ebugharị ya ihe ha na-eji ya ha atụtụ ọwụkwa sọsọ Akpakara Tingbom ka a na-eji atụtụ ihe niile dị iche iche. And this SA on monitoring and the compliance ekwuole na onye ọbụla egide n'ụdị ọwụla. In fact, he listed certain things. Aluminium railings ndị Akpakara Tingbom a na-ewepụ ya. Roofs of school, burglary, windows and burglary roofs of schools, roofing sheets of stadiums and government buildings. Ha gaa na window, ha atụrụ. Ha gaa na zinc school, especially ebe ị gaa na government schools ndị enwere budi na Owerri. Ebe Emmanuel College dem. Ebe keda comprehensive dem. Ụmụaka atụchichala zinc niile nọ na school ebe ahụ. Chije n'abalị gị na-anụ kpaka ha na-atụchi zinc. Ha ji ha atọ nọ ite Akpakara Tingbom. Ọwa ọnụkwala. And the digging up of third roads for any purpose without necessary permits. Ihe ndị a niile wụcha offense. Cutting and cutting away electric poles and solar lamp poles around the city, particularly New Owerri. Ihe ndị a niile wụcha offense. Ekwuole na onye ọbụla ejidere n'ụdị ọbụla ejide gị, especially ndị Akpakara Tingbom ndị a lee ha na-akpọde ha mgbe m bịara Abuja last Babambola, ndị Babambola ha na-akpọ ha, you know, anything wayo na ebe ọbụla ha hịara na ha atụrụ, ebe ọbụla ha hụrụ ma government property ma private property ma ụlọ ndị mmadụ ha atụrụ. Ọnọkwa n'oshi ha na-ezu n'ime abalị 1 AM 2 AM 3 AM ha ga na shop ndị mmadụ kụwa shop ndị mmadụ buru ngwongwo ịchụ ha etighi isi ebe odroad nekede, you know. And achọrọ m ịgwa the SA on monitoring and compliance ka m mgbu azara gị ọrụ na ịhụ na ndị Akpakara Tingbom a ebe a ha nwere this their dump na old road, monitor them. Ebe a ha nwere this their dump na old road, monitor them. Then maybe custom area Coca-Cola bus stop, that industrial layout no n'ụzọ Ọnịcha road ebe irete, monitor that place. Ebe a ka a na-park ihe ndị ezuru ezu. And as SA on monitoring and SA on compliance, all the uncompleted buildings here nwere gburugburu anyị Owerri ma New Owerri ma ebe irete ma ebe Orogwe ma ebe here, these old uncompleted buildings, please, as SA on monitoring and compliance, send your men to be monitoring those uncompleted buildings. Ndị ugwu ebe ha ka ha na-eji ha ma window ha kụka gate mmadụ ha baga nga ha na-ehi. They cannot rent a house, they cannot even a self-con nkịtị, they cannot rent. Even face me I face you nkịtị, they cannot rent. You know, our ebe ndị a niile ka ha na ha buru ha zuo ihe ndị a eji park ya, ha zuo ihe ndị a eji park ya. So as SA on monitoring, we are urging you to also look into this one. So ka ikwuru now, onye ọbụla ejidere n'ụdị ọbụla mebiri ihe gọọmenti, tụtụrụ n'igwe gọọmenti, tụtụrụ ntu gọọmenti n'ụdị na ọ na-eme ihe Akpakara Tingbom, n'ụdị na ọ Babambola, emechaa ihe ha ga-emie akpọla ya be ha. Emechaa ihe ha ga-emie si mara ndị a niile wu ndị a, they need to know these boys ndị a na-ebu ihe Akpakara Tingbom maka amara ebe ha shi. We need to know their identity, document ya ha. The other day na Ọshụn ka ụdị Ogun ha kpọlara many of them, kpọla ha ndị nke shi Zamfara, kpọla ha Zamfara, ndị nke shi Sokoto, kpọla ha Sokoto. So let us do it in Imo. So SA on monitoring, I know you can do this. Onye ọbụla ejidere n'ụdị Akpakara Tingbom ele anya ya onye ugwu biko si jụta ya be nne na be mpe ya steeti ya chịkpọla ya. Very, very important. The time to start taking care of our state is now. So thank you very much. Nze Chinasa Nwaneri. Keep doing the good work. Call him Mangune. I get
udo dịrị gị.